Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ndị Kọrentị nke abụọ isi 3 amaokwu nke 6. Onye ozi Pọl sị ọ bụ ya, ọ na-ekwu maka Jizọs, onye meworo anyị, na-eme anyị ka anyị zuo oke, ka anyị nọnye, ka afọ jupụta anyị, dịka ndị ozi na ndị na-agbasa ọgbụgba ndụ ọhụụ bụ nzọpụta site n'aka Kraịst. Ọ bụghị ndị ozi nke ihe ederede nke ejiri nkachi iwu wee dee, mana ọ bụ nke mmụọ nsọ. Ma ihe nkachi nke iwu na-egbu egbu, ma mmụọ nsọ na-eme ka adị ndụ. Ọ bụrụ na ị ga-amụta otu esi abụ onye mmụọ nsọ na-edu n'ụbọchị ndụ anyị niile na ihe ọbụla anyị na-eme, mgbe ahụ ihe ọbụla nke anyị na-eme ga-ejupụta na ndụ. A ga-enwe otute mmanụ na ya. Mgbe Chineke kwadoro ihe, ọ na-akacha mma karịa mgbe ị na-achọ ime ihe n'anụ arụ, ịgbalị ime ka ihe mee, n'ihi na ị nwere atụmatụ n'ime obi gị. Ugbu a gị na-agbalị ka ị mee ya ka ọ rụpụta ọrụ. Ịbụ onye mmụọ nsọ na-edu ọ bụ otu n'ime ihe ndị kachasị aba uru banyere ịbụ onye kwere n'ọgbụgba ndụ ọhụụ, karịa inwe naanị nzọpụta gị ma marakwa na agbagharala mmehie gị. Ị ga-aga eluigwe, gị na Chineke anọrọ ruo ebighị ebi. Ọ bụ ihe dị oke ụtọ inwe ike ịbụ onye mmụọ nsọ na-edu. Onye kwere ekwe ọbụla nwere ike ịnụ olu Chineke. Onye ọbụla kwere ekwe nwere ikikere ahụ ịbụ onye mmụọ nsọ na-edu. Nke ahụ pụtara na ị gaghị na-agbagharị oge niile na-ajụgharị ndị mmadụ ihe ị ga-eme n'ọnọdụ ọzọ. Chineke ga-egosi gị ihe ị ga-eme. Ị ma ihe mere ka ị wee bụrụ onye mmụọ nsọ na-edu? Ị ga-enweta obere ntụkwasị obi, ị ga-enwetukwa obi si ike na obere nkwuwa okwu, n'ihi na mgbe ụfọdụ ọ na-abụkarị obere ihe ụjọ ruo mgbe ị mụtara ihe, ịzọnye ụkwụ na ihe ụfọdụ nke naanị ịgba àmà nke ị nwere ma ihe ahụ o ziri ezi ma o zighị ezi bụ àmà nke ị na-enweta n'ime gị na ihe ị na-agụ n'ime ebe a. Anyị ga-akacha enwe ike gaa na mkpọtụrụ nke eluigwe anyị, kpọtụrụ Chineke. Enwere m ike ikwuru Chineke, biko? O Chineke, ọ dị mma ikwuru gị, biko. Nke a bụ Joyce n'ime ụwa ebe a, biko gee ntị. M onwe m achọrọ m ka m mara ihe ị chọrọ ka m mee n'ime ọnọdụ a. Ihe m ji na-akpọ bụ ka m mara ihe m ji ndụ m eme, n'ihi na anọ m na mgbagwoju anya. Ka anyị kwuo banyere ihe niile. Ebe ọ bụ na enwetala m gị, gịnị bụ ọkpụkpọ oku nke dị na ndụ m? Ma ọ bụ gịnị ka mụ na ụmụ m ga-eme? Ịma otu ihe niile ga-esi aga. Gịnị mere? Ị chọrọ ka m gaa akwụkwọ nsọ? Ọ dị mma. Ị na-ekwu na ị chọrọ ka m mee ka ekwenyere m ya? Ị tinyere mmụọ gị n'ime m, ma ị chọrọ ka m mụta ikwe ka mmụọ nsọ na-edu m. Ọ dị mma. Ọ gaghị akara m mfe ma ị gwa m ya ugbu a. Chere m ọ bụrụ na ị ga-agwa m ugbu a, ọ ga-eme ka ihe niile dịrị m mfe, n'ihi na ị maara na ikwe ka mmụọ nsọ na-edu anyị ga-aga. Ọ dị mma. Ebe ị gwala m otu ugboro na ị gaghị agwa ha m ọzọ, aghọtara m ya. Ọ dị mma. Ahụrụ m gị n'anya, onye nwe anyị. Imeela. Onye ọbụla chọrọ ịma otu esi anụ site n'ebe Chineke nọ. Ọ dị mma. Ịma ọ gaara adị mma na ọ bụrụ na anyị ga-ewere ekwentị kpọọ eluigwe. Ịma mgbe ụfọdụ ana m agwa onye nwe anyị, ọ bụrụ naanị na ị ga-abịa ebe a bịa nọrọ ọdụ naanị nkeji 5, ị nwere ike ịnweta ihe banyere m ịnọ ebe a. Mana ịma ọ bụ ihe mmasị. N'ezie, Chineke dị omimi n'ọtụtụ ụzọ, mana nke pụtakarịrị na ị gaghị eji akọ na uche gị mara ihe ọ na-eme. Anyị dịka ndị nwere mmụọ kwesịrị ịmụta otu esi arụ ọrụ ma na-aga n'ime mmụọ. Anyị kwesịrị ịmụta otu esi achọpụta ihe n'ime mmụọ, mana
ọ dị nnọọ ka ihe ga-adị mfe ma ọ bụrụ na Chineke ga-agwa anyị, mana ọ chọrọ ka anyị mee nchọpụta. Ọ chọrọ ka anyị gaa njem n'okwukwe ma ikwu eziokwu. Ọ chọrọ ka anyị mụta, na-eto, na-agbatị ma na-azọpụ ụkwụ. Ma n'oge ụfọdụ ọ chọrọ ka anyị megharịa ihe, si ya mụta ihe ma zọghachi ụkwụ azụ, ma gharakwa ịtụ ụjọ ịzọpụkwa ụkwụ ọzọ. Ma ịma ihe mere, onye ọbụla n'ime anyị nọ n'ime ebe a nwere ike ịmụta ịbụ onye mmụọ nsọ ga na-edu n'ụzọ pụrụ iche. Nke a pụtara ịnụ olu Chineke, mana ị gaghị eme ya ịnọrọ ala na-enweghị ihe ị na-eme, na-ajụ onye ọbụla ọzọ ihe ị ga-eme mgbe ị nwere ọnọdụ bịara n'ụzọ gị. Ị ga na-eso Chineke, mara okwu ahụ, mụta otu esi eso udo, ma ị ga-abụ onye mmụọ nsọ na-edu. Pọl sị, nke a bụ ọrụ anyị ugbu a dịka ndị ozi nke ọgbụgba ndụ ọhụụ, wee ghara ị na-akụziri ndị mmadụ ka ha bụrụ ndị ụkpụrụ nke ochie nke edere ede ga na-edu. Anyị ka na-esokwa iwu nke ezi omume nke nọ n'ime obi anyị, mana anyị ekwesịghị ịbụ ndị iwu ga na-edu nke ọgbụgba ndụ ochie, iwu niile nke anyị mere, ma ọ bụ mgbe ụfọdụ iwu nke okpukpere nke ọgbakọ anyị. Onye ọbụla nwere iwu na ụkpụrụ nke ha chọrọ ka anyị na-eso. Mana Pọl sị, ihe m nọ ebe a ịkụziri gị bụ otu esi ekwe ka mmụọ nsọ na-edu gị. Ya mere, nke a bụ ihe m chọrọ ịgwa unu n'ụbọchị taa, otu mmụọ nsọ si edu anyị maka onwe anyị. Amaokwu nke 7, ọ bụrụ na oge nke ọnwụ, nke bụ oge a na-ebi n'okpuru iwu, nke e dewere na mkpụrụ akwụkwọ n'elu nkume, ije ozi nke iwu, ọ bụrụ na a malitere ya n'ụdị ebube na ịdị mma ahụ, ndị ụmụ Izrel agaghara ilegidelu ihu Mosis anya n'ihi ebube ya. Ọ bụrụ na ị machaghị nke ahụ, Mosis si n'elu ugwu Saịnaị rituo mgbe ọ natasịrị iwu ahụ, nke mesịrị kwụsị, n'agbanyeghị na iwu ahụ dị nsọ zukwuo oke, mana ndị mmadụ edewenwu ya, ya wee ghọziere ha ọnwụ. Ya mere, ma mgbe Mosis natakwara iwu ahụ n'usoro ahụ, ebube bịara kpuchie ya ihu, nke bụ na o jiziri akwa kpuchie ya. Ya mere ọ na-asị, ọ bụrụ na ọchịchị ahụ wetara ụdị ebube ahụ. Amaokwu 8, gịnị mere oge mgbe nke mmụọ, ije ozi nke ime mmụọ a, nke ọrụ ya bụ ime ka ndị mmadụ kwere ọchịchị nke mmụọ nsọ? Gịnị mere e jiri esoghị nke a site n'ebube dị oke mma dị egwu? Anyị nwetara ohere nke kachasị ebube na ndụ anyị. Olee ụdị ohere ọma dị otu a isi mmụọ nke Chineke bi n'ime m, ma aga m na-ama mgbe niile ihe m kwesịrị ime mgbe m kwesịrị ime ihe, n'ihi na Chineke na-edu m, na-echekwa m site n'okwu ya ma na mmụọ ya. Ngwa toonu Chineke maka nke ahụ. Ma Jọn nke mbụ isi 2 amaokwu nke 27 na-ekwu maka otute mmanụ ahụ. Ma otute mmanụ ahụ bụ nnọọ nnọnyere na ike na ikikere nke Chineke. Ana m ekwusa site n'otute mmanụ nke mmụọ nsọ. Agụtachadị m akwụkwọ nke ime ihe m na-eme ugbu a, nke ga-abụ otu akụkụ ozi m n'ụbọchị taa. Enweghị m ihe ndị a niile n'isi m. Ugbu a ana m amụ, ya dị m ka isi m o jupụtara n'ọtụtụ ihe. Ha niile ga-abịakọta ọnụ na-esi n'ọnụ m apụta. Ọ bụrụ na mmụọ nsọ eteghị m otute mmanụ ime nke a, ma n'ihi na etere m otute mmanụ ime ya, o siiri m ike. Emere m nke a, abụghị esiri m ike, ọ bụ ọrụ siri ike, mana o siri m ike. Ndị mmadụ na-ajụ m mgbe ụfọdụ, sị, egwu ọ naghị atụ gị mgbe ị na-eguzo n'ihu igwe mmadụ na-ekwuru ha okwu? Egwu anaghị atụ m, mana amatụrụ m jijiji mgbe m na-ebido, n'ihi na o nwebeghị ihe mma. Mana ahụla m Chineke ka ọ pụtara ihe na mgbe. Etere m Redman otute mmanụ dịka onye na-ede abụ na onye na-edu n'abụ. Etere Chris mmanụ dịka onye na-abụ abụ. Olu ya mara mma nke ukwuu ma ọ na-eweta onyinye ahụ na nzukọ nke Kraịst. Ma etekwara gị onwe gị mmanụ. Enwere ike itego otute mmanụ ịbụ nne ma ọ bụ nna ma ọ bụ onye na-azụ ahịa, onye nnọchite anya ekpere bụ onye ekpere, ma ọ bụ ndị mara mma etere otute mmanụ maka inye aka. Gịnị ka anyị ga-eme ma ewezụga ndị ahụ, ndị na-asị, achọrọ m inye aka? Ahụrụ m ndị enyemaka n'anya. N'ezie, o teela aka m na-aghọ onye ara ma ọ bụghị ndị enyemaka. Dịka m na-eme okenye ka m na-achọ ndị ga-enye aka. N'ezie, ana m eme ihe ndị dị mma dịka ichefu ekwentị m, ichefu ebe m kwesịrị isi aga. N'ezie, enwere m ike ị na-aga ụzọ na-abụghị ya ma m si na họteelụ pụta, amaghị m ihe na-eme m eme. Enwere m ike ifu ebe m na-asa ahụ ma ọ bụrụ na m akpachapụghị anya. Enwere m ike ị na-aga ebe a na-asa ahụ, m gawazịa ụzọ esi apụ m chee na ana m aga ebe a na-asa ahụ. Ekele dịrị Chineke maka ndị enyemaka. Jọn nke mbụ isi 2 amaokwu nke 27, ọ bụrụ na anyị ga-ele nke ahụ anya.
ma maka gị onwe gị, otute mmanụ ahụ, nhọpụta ahụ pụrụ iche, mkpali ahụ, nke ahụ masịrị m, anyị na-anụzi ya n'ụbọchị ndị a. Mana n'ebe m nọ, nke ahụ bụ mfu nke mmụọ nsọ. Ọ dị ka ọ bụ ihe mkpali, ọ dị ka aga m emeli ya mkpali nke mmụọ nsọ. Ọ bụrụgodị dị ka ile ụlọ gị ahụ nke na-adịghị mma, gị dị ka ama m na Chineke chọrọ ka m hichaa ụlọ a. Ekwenyere m na etere m otute mmanụ taa iji abịawo m. Aga m ehicharịla ebe a taa. Otute mmanụ abụghị naanị maka ije ozi. Otute mmanụ bụ maka ụbọchị niile nke ndụ gị, na ihe ọ bụla abụ ihe nke ị na-eme ka anyị ghara imefe ije ozi nke mmụọ nsọ n'ime ndụ anyị n'ime mmụọ, ma mee ya ka ọ dị ka ihe nọ n'elu na ụda nke mmụọ, nke na-adịghị emere anyị ihe ọma ọbụla pụtara ihe n'ụbọchị ndụ anyị niile. Ị nwere ike Chineke ime ihe ọbụla nke ị kwesịrị ime, ma mmụọ nwere ike ị na-edu gị otu i si azụ ụmụ gị, ka ị nwee ike ịma mgbe ị kwesịrị ịgbazi ha, ma mgbe ị kwesịrị imere ha ebere, chefuo otu ihe. Ọ dị mma ị na-agụ akwụkwọ nke eji azụ ụmụ, ma mgbe ụfọdụ ị nwere ike ị gaghị achọta nsogbu gị n'akwụkwọ. Anyị zụrụ ụmụ 4, mana anyị enweghị akwụkwọ ndị ahụ eji azụ ụmụaka, mana nke anyị nwere bụ nke Dọkịta Spock. Mana akwụkwọ ahụ siri ike. Ma n'ezie, ọ bụrụ na ị nwere nsogbu ọbụla, gị gaa n'akwụkwọ ahụ ma onye karị gị ihe ndụmọdụ pụtara ihe n'otu esi azụ ụmụaka. Mana azụrụ m dịka anụ ọhịa, mana agbanyeghị nke ahụ, site n'odudu nke mmụọ nsọ, m zụlite ụmụ 4 ndị na-ebuli Chineke elu taa, ndị na-efe Chineke taa, ma nwee ụmụ 10. Ugbu a, lee m anya. Ị kwesịghị ịtụ ụjọ na ị gaghị emeli ihe ọbụla nke nọ gị n'ihu ime. Ị nụrụ ihe m na-ekwu? Ị kwesịghị ịtụ ụjọ na ị gaghị enwenwu ike ime ihe ọbụla anọ gị n'ihu ime. O nwere onye nọ ebe a chọrọ ịnụ nke ahụ. Ị kwesịghị ịtụ ụjọ na ị dịghị na njikere maka ihe ọbụla nke nọ gị n'ihu, ma ihe ndị ị na-amaghị maka ha ugbu a. Ị nwere ike ibi na ntụkwasị obi. Ihe ọbụla nke bịara na ndụ m n'ụbọchị ọbụla, enwere m ọmfụ nke mmụọ nsọ ime ihe m kwesịrị ime. Adị m na njikere, aga m emenwu ya n'aha Jizọs. Ya mere, otute mmanụ anyị nwere, ma gị onwe gị, otute mmanụ ahụ, ọkpụkpọ ahụ pụrụ iche na mkpali ahụ nke gị onwe gị natara n'aka ya, ị natara ya, na-anọgidesi ike n'ime gị. Ya mere, otute mmanụ Chineke nọ n'ime gị, ma ọ na-anọgidesi ike nke ahụ mgbe niile. Ya mere, ị chọghị onye ọbụla nke ga-enye gị ntụziaka. Ugbu a, nke ahụ apụtaghị na ya achọghị onyinye nke nkụzi ma ọ bụ na okwu ndụmọdụ adịghị anyị mkpa, mana e nwere ụkpụrụ zuru ọnụ n'ebe a. Ị kwesịghị ịgbakwuru onye ọbụla ọzọ mgbe niile ịchọpụta ihe ị ga-eme. Ịma, ọtụtụ mgbe anyị na-agbagharị ebe niile na-ajụ ndị mmadụ ihe anyị ga-eme, ma ilekwa anya na ndụ ndị ahụ, ị ga-ahụkwa na ọ pụtara ihe na ha amaghị ihe ha mere. Ọ dị mma ịma gịnị mere ị gaghị agakwuru Chineke, ma dị ka otute mmanụ ya na-akụziri anyị ihe banyere ihe niile. Ma ọ bụ eziokwu, ọ bụghị asị. Ị ga-anọgide ma biri n'ime ya. Ugbu a, Rom 7:4 ruo na 6. Ọ bụghị akwụkwọ nsọ ikpeazụ, mana ọ bụ otu na ihe omume a. Kwee, enwere m ike ịnụ olu Chineke. Ọ bụ mmụọ nsọ na-edu m. Ndị Rom 7:4. Otu ọ dị, ụmụnna m, unu agabigala ọnwụ dịka iwu kwuru, site n'arụ nke Kraịst a kpọgburu n'obe. Ya mere, ugbu a, ka ị nwee ike sonye na onye ọzọ, na onwe ya, onye buliri n'ọnwụ, ka ị wee nwee ike ịmị mkpụrụ nye Chineke. Gịnị ka nke a pụtara? N'ile ya anya, anaghị m eme ihe nkụzi banyere ndịiche dị n'iwu na amara, mana ọ bụrụ na ị chọrọ ibi n'okpuru iwu, ọ bụrụ na ị dewere iwu na ụkpụrụ nke ị ga-eso na ndụ gị, ị ga-akwapụ mmụọ nsọ n'ezi. Ma oge na-adịghị anya, ihe ndị a nwere ike butere gị ọnwụ nye gị. Ma enwere m ụfọdụ akụkọ na-atọ ụtọ m nwere ike ịkọrọ gị. Achọrọ m ịnọchi ike na ihe m na-ekwu taa, mana mmadụ jụrụ m ụbọchị gara aga na ọgbakọ nke m nọ na-ajụ ma na-asa ajụjụ: ruo ogologo mgbe ole ka ị na-ekpe ekpere n'ụbọchị? Ruo ogologo mgbe ole ka ị na-ekpe ekpere n'ime mmụọ? Ma obi dị m nnọọ mma na ha jụrụ ajụjụ ahụ, n'ihi na ekwuru m sị, amaghị m. Ị ma ihe m jiri amaghị m? N'ihi na ana m agụzi ya agụ ọzọ. Mba, unu a na-anụ ihe m na-ekwu. Anaghị m agụ, anaghị m ede ya ede, anaghị m enweta ihe otuto ma m kpee ekpere ruo ogologo oge.
ma iwe anaghị ewe Chineke ma m ekpe ha ekpere ogologo oge. Naanị ihe ọ chọrọ ka m mee bụ ikpe ekpere mgbe m kwesịrị ikpe na ikpe ekpere ruo mgbe m kpechara, ma mee ekpere ka ọ dị ka iku ume, ma ghara ị na-enweta ụfọdụ ihe ndị ukwu dịka ime ekpere m ekpere otu awa n'ụbọchị taa. Ya mere emeela m ihe m kwesịrị ime n'ime mmụọ. Enwere nnwere onwe mgbe mmụọ nsọ na-edu gị. Ugbu a anaghị m ekwu na anyị agaghị adụ onwe anyị ọdụ. Abụ m onye hụrụ ịdụ ọdụ n'anya, mana echere m ọ bụrụ na ị wulitebeghị ndụ nke ekpere gị, mgbe ahụ o nwere ike ị kwesịrị ịjụ Chineke ma o nwere usoro nke ịdụ onwe gị ọdụ ị ga-esogodu nwa oge. N'oge na-adịghị anya ị ga-ebido wepụsịwa ihe ndị ahụ, ma ị ga-ewerezi onwe gị nyefee mmụọ nsọ wee sị, aga m abụ onye mmụọ nsọ ga na-edu. Otu nwaanyị bịakwutere m n'oge gara aga sị, Joyce, ndị niile m ma na-agakarị ekpere isi ụtụtụ, mana ọ dịghị m ka ekwesịrị m ịga. Mana nke ahụ na-eme m obi na-ajọ m njọ. Ma asị m ka m jụọ gị sị, gịnị na-eme m jiri achọghị m ịga? O nweela mgbe ọ kpaliri gị ka ị ghara ime ihe ndị ọzọ niile na-eme, ma nke ahụ na-eme ka obi jọọ gị njọ n'ihi na ị bụ naanị onye na-emegeghị ya? Mmadụ ole dị na njikere iguzoro n'ụkwụ ha wee sị, agaghị m eso igwe mmadụ, aga m eso mmụọ nsọ, ma ekwesịghị m inye nkọwa ọbụla, agaghị m ekwukwa n'ihe m jiri achọghị m ime. Ọ naanị na ọ bụghị ihe m chere m kwesịrị ime. Ịma ihe mere? Ọ bụghị ndị niile n'ebe ahụ kwesịrị ịnọ ya. Ịma ihe ọtụtụ mmadụ na-eme? Akwanyere ndị ụfọdụ na nkwanye nke ndị mmadụ, ma ha ga-aga ma ha ga-eme otu ihe nke ha chere na-ezighị ezi banyere ha. Ọ naanị ka ha were mezie ndị mmadụ. Ọ bụ ya bụ ihe m na-agwa gị ka ị kwụsị ime. Ịma ihe mere? O nwere ike ime ka obi dị ha mma ma butere gị ọnwụ. Ọ na-eme ka ị tọgbọ chakoo ma kpọọ nkụ. Ya sị m, Joyce, gịnị na-eme m ji achọghị m ịga? M sị ya, otu ọ dị, o nwere ike o nweghị ihe na-eme gị. O nwere ike bụrụ otu Chineke si chọọ ka ime. O nwere ike o nweghị ihe ọ pụtara nye gị, mana o nwere ike chọọ ka ị na-eme ihe ọ bụla ọzọ. Ya sị, ugbu ị kwuru nke a, ịma ihe ọ ga-amasị m ime? Ịma ihe nọ n'obi m, ma ị ga-ahụ ihe nke na-abịa n'ihu ya. Ịma mgbe anyị gịnị ka anyị kwesịrị ime? E nwere ihe na-abịakwute anyị. Ya sị, ọ ga-amasị m ị na-ekuru ha ụmụ ha dị ka ha na-aga. Ịma ihe pụrụ iche banyere nke ahụ? Chineke chọrọ igbo mkpa ọbụla nke nọ na nzukọ Kraịst. Ọ bụrụ na anyị na-akwanye mmadụ niile ka ha na-eme ihe anyị na-eme ma dịkwa ka anyị, mgbe ahụ anyị agaghị ahụcha ọganihu buru ibu. Ụzọ ọzọ nke anyị ga-esi ewepụta iwu na nke a, o nwere otu nwaanyị na-abịa n'ụlọ nzukọ anyị n'oge gara aga. O nwere otute mmanụ nnọchite anya ekpere. O Chineke, ma o nwere otute mmanụ nnọchite anya ekpere. Nwaanyị ahụ agbaruola afọ 60 ma ọ bụ 70. Ọ sị site n'ụbọchị a zọpụtara ya, Chineke kpọrọ ya ka ọ bụrụ onye nnọchite anya ekpere. Ya sị ọ nabatara Onyenwe anyị. Ma gaa n'otu nzukọ Baptist sị ha na olee ebe m ga-ekpe ekpere. Ya sị m gaa ebe ahụ kpee ekpere awa 4, m gaa n'iru na-emezi ya ruo ndụ m niile. N'ezie, o nwekwara ike Chineke n'ime ya. Ana m agwa gị, o mepee ọnụ ya, ị ga-achọpụta ike nke mmụọ nsọ. M wee chee sị, aga m eme nke ahụ. Bịanụ n'onwe m na ya so onwe na-aghọta ihe m na-ekwu. Nwanna, ọ bụrụ na m mee ihe o mere, mgbe ahụ agaara m adị dị ka ọ dị. Nke a bụ nnọọ otu amaghị eme nke anyị na-eme. Ya mere, gịnị ka m na-agwa gị? M were otu ọnụ ụlọ n'ụlọ m. M wee were ihe elekere dewere onwe m gaa. M wee weta ihe eji ede ihe, ma mma otu ihe na-enye ha n'okwu. M gwa onye ọbụla, site ugbu a gawa, aga m na-ekpe ekpere mgbe ọbụla m tetara awa 4. Achọghị m ka onye ọbụla nye m nsogbu. Nke a bụ ihe m ga na-eme ugbu a. M wee banye ebe ahụ n'ụbọchị nke mbụ, mana anọ m ebe ịgwa gị ugbu a na ekpechara m ihe niile m nwere ike ikpe wee na-eche ihe m na-ekpezi banyere ya. N'ezie, ekpechara m ihe niile wee kpechaa. M wee lee anya n'elekere ma ọ bụ nkeji 5 garala. M sị, enwere m awa 3 na nkeji 55, ma aga m anọgide n'ime ebe a n'ihi na achọghị m ka ndị mmadụ chee. Bịanụ. Ịma nke a mere ọtụtụ afọ gara aga, ma Chineke emechaa gwa m okwu sị, achọghị m ka ị na-agụzi ihe. Kwụsị ị na-agụzi mmadụ ole nọ n'ọgbakọ gị. Kwụsị ị na-agụzi ozi ole ezitere gị. Kwụsị ị na-agụ ruo ole mgbe ị kpere ekpere na ihu akwụkwọ nsọ ole ị na-agụ kwa ụbọchị. Ị na-eme ya ka ị were too onwe gị, ma nke a amasịghị m. Ya bịa dị m ka enwere m onwe m dị ka ụfọdụ n'ime unu chọrọ.
ma ịma ruokwe n'inwe nnwere onwe nke otu ugbo anyị kwesịrị ịkwụsị ike na nnwere onwe ahụ. Ma ana m agwa gị, mmụọ ọjọọ nke ime ihe n'usoro na mmụọ nke ime ihe n'usoro na ihe okpukpere ndị na-ekonye anyị n'elu, ha na-anọkarị ebe ahụ na-agbalị ime anyị ka anyị chee ọ bụghị ihe ziri ezi mgbe ị na-anaghị eso iwu. Ị ga na-eso iwu. Ọ dị mma, anyị nwere iwu ọhụụ. Ọ bụ iwu nke ịhụnanya. Dịka m na-aga ije n'ịhụnanya, agaghị m na-aba na nsogbu buru ibu. Ka ahụ bụ iwu kachasị. Ma anyị nwere iwu ọhụụ. Ọ bụ iso mkpali na odudu nke mmụọ nsọ. Mana Joyce, ama m otu m si eme nke a, mana ịma ihe mere. Mụta ihe ọsọ ọsọ. Gị zọpụ ụkwụ, nke a arụpụtaghị ọrụ. Ma ọ bụ aga m agbalị ọzọ. Echere m nke a bụ Chineke. Ma gịnị ka m na-agwa gị? Ọ bụrụ na mmekọrịta gị na Chineke adịghị gị ụtọ, mgbe ahụ nke a bụ ihe nwere ike ịkpata ya wee nye gị. N'ihi na ihe na-eme ka njem anyị na Chineke na-atọ ụtọ ịmabedị site n'otu ụbọchị ruo na nke ọzọ ihe mmụọ nsọ gaji ikwu. Mana ọ bụrụ na ị naghị eso ya, ị gaghị achọpụta. Mana ọ bụrụ na ị na-eso ya, ọ ga-abụ ihe obi ụtọ. Ọkwa n'ezie, Maatị, ị na-enweta egwu, ma mgbe ị na-eleweghị anya ya ka ị na-aka enweta ya. Mgbe ụfọdụ ana m agba n'ụzọ, m lee anya n'igbo e dewere n'elu, m hụ isiokwu m ga-eji ezi ozi ọma. Lee, Chineke anọghị naanị n'ụlọ nzukọ. Ọ nọghị naanị n'akụkụ nke ọzọ na-ekpo ọkụ. Ọ nọ ebe niile. Chineke nọ ebe niile. Ọ nọ ebe niile nke ị gara. Ọ chọrọ iso gị gaa ebe ị na-azụ ahịa. Ọ chọrọ iso gị gaa ọrụ. Ọ chọrọ inyere gị aka n'ọrụ gị ma ịzụ ụmụ gị na ihe ọ bụla nke ị na-eme. Ma gịnị ka m na-agwa gị? Mmekọrịta mụ na Chineke na-atọ m ụtọ nke ukwuu. Dịka mụ na Chineke na-anọ na mmekọrịta na-aga n'ihu, ka m na-enwe obi ụtọ. Ma ahụrụ m ihe ọmụmụ n'anya banyere ihe bụ mmụọ nsọ idu gị. Amaokwu Rom 7, amaokwu nke 5, ọkwa ebe anyị nọ ugbu a. Mgbe anyị na-adị ndụ n'anụ arụ, ndụ nke elu ahụ, agụụ nke mmehie nke a na-akpọli na-ebuli elu site na ihe iwu mere mmehie nke na-agagharị n'ikikere nke otu anyị dị na-arụ anyị, na agụụ nke echiche na uche nke anụ arụ, ka anyị wee mịara ọnwụ mkpụrụ. Ugbu a, gịnị ka nke ahụ pụtara? Mgbe ị mere ka ihe bụrụ iwu nke bụ na ị ga-emerịla ya ma ọ bụ na ị gaghị emerịla ya, ka anyị sị na ị gaghị emerịrịla ya. Dịka ọ bụrụ na mụ na gị nọ n'ime ụlọ, m wee sị, ị hụrụ ọnụ ụzọ anọ ebe a? O nwekwala mgbe ị ga-emepe ụzọ ahụ. Enwekwala mgbe ilefe anya ịhụ ihe nọ n'azụ ụzọ ahụ. Ị na-aghọta? Nke a bụ iwu nke ụlọ. Ị gaghị ele anya n'azụ ụzọ ahụ ịhụ ihe nọ ebe ahụ. Mgbe ahụ m sị na aga m aga n'ọma ahịa, ma aga m alọta. Elekwala anya n'azụ ụzọ ahụ. Enupụkwarala m isi lee anya n'azụ ụzọ ahụ. Enwere m ike ịgwa gị na mmadụ 99% ga-aga ile anya n'azụ ụzọ ahụ ma m pụọ. Ma mgbe ahụ ịma ihe o ji ebutere gị ọnwụ. Ị ga-abịa tawa onwe gị ụta n'ihi na ime na ihe ịma na ị kwesịghị ime. Mgbe ahụ ọ bụrụ na m lọta, ya adịghị ka gị zuo ma hịkọta onwe gị pụọ n'ihu m. Adị ama ma m jụọ gị ma ilere anya n'azụ ụzọ ahụ. Ma mgbe ahụ ị ga-atụrụ m asị, ya bịa mezie ihe niile ajọkarịa njọ. Nke a bụ nnọọ ihe anyị na-eme na mmekọrịta anyị na Chineke. Mgbe anyị mere ihe ụfọdụ ka ọ bụrụ iwu, ị ga na-ekpe ekpere 1 awa kwa ụbọchị, ma ị ga na-agụcharịla akwụkwọ nsọ gị kwa afọ. Ma nke ahụ pụtara na ị ga na-agụ isi 6 kwa ụbọchị. Ị ga-eme nke ahụ, ma ịma ihe mere, ị ga-adị ka ị nwere ike imeli ya ụbọchị nke mbụ. Nke ahụ bụ ihe mere ma enwere m akwụkwọ m na-akanye otu m si gụọ akwụkwọ nsọ kwa ụbọchị. Nke ahụ dị mma. Ihe mgbakọ na-amasị anyị. Ihe mgbakọ na-amasị anụ arụ. Mgbe ahụ, mgbe ike gwụrụ anụ arụ m n'ihi na ana m eme ya ka ọ bụrụ iwu, otu ọ dị, agụrụ m isi 6 kwa ụbọchị. O nweghị ihe m mụtara. Chineke ajụọ m otu ụbọchị sị, olee ihe ị mụtara? Enweghị ihe ọ bụla m nwere ike ikwu. Ma ihe mere, anọ m na-eme ka m meta ole m chọrọ. Emeghị m ya dịka mmụọ nsọ si atụziri m aka. Ma ọ bụ ezi ihe ime ya. Ama m ọtụtụ mmadụ ndị na-agụ akwụkwọ nsọ kwa afọ. Mụ onwe m, ọ na-esiri m ike ime nke ahụ n'ihi na ana m abanye n'ime ya, n'ihi na abụ m onye nkụzi. Ana m agụ ihe na-emetụ ọchịchọ m aka.
ihe ọzọ mma bụ ị ga-achọwazi ya n'akwụkwọ ọkachamara na akwụkwọ eji achọ ihe na kọmputa. Wee na-ekonyeju ya na-aga. Nke a bụ otu ozi a si abịa maka ihe eji eme. Agụrụ m otu ihe ma echere m, agụchaghị m akwụkwọ nsọ m na-agụ n'ụbọchị taa. Agaghị m eme mgbakọ na mwepụ m, mana o doro m anya Chineke gwara m okwu. Bịanụnụ. Ịma uche gị ga na-akpọpụ gị mgbe ụfọdụ site na ihe Chineke. Ya mere anyị kwesịrị ịrịọ ya ka o nyere anyị aka ka mmụọ nsọ na-edu anyị karịa echiche nke na-abata anyị n'isi ịchị anyị. Anyị kwesịrị ilegide anya n'imeju mkpụrụ obi anyị iji megide ka echiche ndị ọzọ ghara ị na-edu anyị. Nke anyị na-eche ka anyị mụta iche echiche na uche nke Kraịst. Ma otu ụzọ esi eme nke ahụ bụ ị na-amụ okwu Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.